Igbo bụ Igbo, ekele m unu. Enwere m chọrọ ime ka unu mara ka ị na-ebi ndụ a. Bie ndụ a ebe ọ ga-abụ ihe ndị mmadụ ma gbasara gị bụ ihe ị chọrọ ka ha mara, ka mmadụ amala karịa ka ị si chọọ ka ha mara. E nwere otu ihe ị ga-agbara ọsọ, nwa bekee kpọrọ ya see finish. Abụla onye ahụ ọ na-abụ ịpụta, amaala ihe niile gbasara gị site n'isi ruo n'ụkwụ, amacha gị nnọọ. Ọ bụrụ ibie ndụ gị n'ụzọ ọ ga-abụ ihe ndị mmadụ ga-ama gbasara gị bụ ihe ị chọrọ ka ha mara, ọ ga-abụ enweregodi ka ihe si dị, ọ gịnwa ma onwe gị ime ebe ihe a mebiri, ịmakwa ebe ị ga-esi dozie ya, na-abụchaghị na mmadụ dum ga-etinye anya na ihe ahụ ị na-eme. Ị ga-agbalị nwetụ nke oyibo kpọrọ privacy. Ama m na okwu a ga-ewe ụfọdụ ọtụtụ oge ịghọta, mana gbalịa ghọta ya. Igbo bụ Igbo, ekele m unu. Metụrụ m aka n'akara ịhụnanya, tinyere m okwu na ngalaba okwu, tụsara m ozi a ma sonyekwenụ. Pụtawanụ n'ezi, ụmụ amadi na-echu unu. Ee, ee, ee. Ụda nsọ.